Nwaanyị nna anụ gwala ụmụaka m na nna akwụghalị wụtụ ụmụ nwaanyị ndị ọzọ. N'eziokwu eziokwu ana m akwụghalịkwa oh yes, ana m akwụghalị. Ọ na-eselu mụ na nwunye m okwu ọ na-eselu mụ na nwunye m okwu. O wela aka ndị ya ọmụ o kwere m, o wela aka ekpe ya ọmụ o kwere m, n'igwu na eziokwu so na-echiti na-aga ọ na-enye anyị nsogbu, na-esele anyị ezigbo okwu. Nwaanyị a na-edi o nwere oge o luziri nwaanyị agbazia nkịtị, mpụọ nke uche m wee bụrụ na ọ na-eme gịnị, na ọ na-akwụghalịkwu nke nya wee relaxzia kwụghalịbala onwe na peace nya jesizie bata. Nwaanyị amaghị ọnụ so nya conclude na ọ na-akwụghalị olu one day fana abanyoba onyinyo nya si ya ọkwụghalịbago sef na nsogbu adọrọ ya hapụzi anya aka. Nwaanyị agba ya nkịtị ọ sị m na fada akalizi ụka, na fada emezi nna, na fada emezi ibie, na famụtala ụmụ na-atọ. Nwaanyị na-abụ na ofu nwoke ka famụrụ n'iya mụrụ na ịnwụrụ idea na ọ na-abụnya pụọ. Nwaanyị akpọ ụmụaka na-akọlụfa ka a si akwụgharị na-ezukofa ma enyi nwaanyị nya like ihe ọbụla du between them ya pụọ. O tebụl olie ụmụaka etu o si wee mee. Ụmụaka wee bido na-akpị ya asị, nye bido na-ashawa ha love, na-egotelu ha gift. Ịgbagolu mgbe ụfọdụ nya gote gift dobe n'elu dining table, ya pụtakwa n'ụtụtụ ọ bụrụ na ọ ka dị ebe afọ nya akpọzie onye afọ si ya ọkwa ihe nya gotelu unu n'abalị bụ ihe a. Ọ sị ya oke ewelije tinye na friji. Mgbe ụfọdụ ọ ga-adụgide na friji mebie. Ịgbagolu na ya mara ife na-aganụ until one day ya na nwunye wee nyoba onyinyo. Ụmụ ya ndị nwaanyị na-abụ wee kwụrụ ọtọ na ife ụmụaka agwara ya na ifefe amara si ya na ife la-ada emie. Ọ na-akwụgharị na do very ashamed of him, no deserve ibe father. In fact, no mistake of a father ka ọ bụ no the useless na nwere ife a na-agwa mmadụ ụmụaka na ọkwanya ya agwa onye erenyite ya na ụmụaka do ready to tie ya ife n'abalị anwa fanabụ nọọsọ nke nwoke bụ ife etinyere ọnụ nya mama fa na-echetelu fefa na-agụrụ ya ka egwu. Ha wee bido ịmakwa 3 years back wee gụbalị ya etu a si akwụgharị ebe a jele ebe a batala ife afụlụ na fon ụmụ nwaanyị ya na ọsị m ụmụaka wee gwasị anya okwu sị mama ha ọmakwara ihe ọkwa mmadụ mụrụ ya ọ nwụrụ anwụ ka ọdụ ndụ, kedu ụdị dị na-anụ kenedi gba ọkụ dị me nna dị me ibie. So you have taken everything in this world na ị na-anụ dị n'ugboro onwe gị useless man na-enwere isi na ọdụ ife niile nọ na pantị ego niile ọkpa ọsị m ya wee baa n'ụlọ nọla na n'oche na ya begidela akwa chifo. Ịmara etu nwoke si ebe akwa na ya begidela akwa chifo. Ọ bụrụ na ndị bie mana ya na-ebe akwa ọsị m nne ya wee pụta ụtụtụ wee sekpụla ana na-ayọ nwaanyị a ọjụ ya n'elu ya na ya n'etiti na-abụ nwaanyị ajụ nye esekpụla ana na-ayọ ụmụ ya sị mba no cross go that line na onwe one particular girl nya mara na anya na ụmụ ya maara. Ụmụ ya jụọ nwunye ewofe akwụkwọ ihe anụnwa na divorce wee kpegide ekpesi wee gbasa afa. Ọ sị m na ụmụ ya amasịgolo ife na-alụ ọlụ na ya da akwụcha support mana ọ wụrụ ịgbasa nwunye ya na-ewutie nọ ụmụ ya na-atọ na nwere nke na-eghi ọnụ na nwere nke na-atụpụrụ ọnụ na-akpọ ha na fon. In fact na fa blọk si gị fafe ya n'ụzọ fa agafelu nya etunya na strangers si achagali ka ya na ụmụ ya si achagali maka ife nwaanyị a wụnyere ha n'isi. Ndị agbani ya mere ajọ ife yes, mana ọdụmma nwaanyị ibuli ife na-eselu nya na die na-akọrọ ụmụaka ndị eche na-asị na ọ bụrụ na di na nwunye bili even gị na nwaanyị aga anya onyinyo unu baa n'ụlọ ka ụmụaka ghara ịma abịghọtago to the point of ịkọbala ụmụaka everything. Even na ofe adịya nwaanyị kwụrụ ọtọ na kọtụ si na papa fa abụrụ mmadụ. In fact na di bụkwalụ bụ ụdị na fa ama nnụ na ọ bụrụ na nwunye hapụrụ ya nya aka nọkwalụ na ndụ ụmụ ya nya ga-adọ happy abịghọta na mana nke nụnwa ụmụ ya hapụrụ ya nwunye ya hapụkwa ya na-akwụghalị ịma n'obodo oyibo datina ọsọsọ your family bụ onye inwe maọbụ onye gị na ya na-abụ na-akwụ etele ugbo etele ose bọsị ọ ga-afịọcha onye ọbụla will go back to his family. Ndị ọcha ada na-ata mmadụ etu ndị be anyị sa na-ata mmadụ nya mee mistake nya amụrụ ka ya si ya eme mana ife a chọrọ ịma bụ
ife nwunye emela ọdụmma banye ịgwa ụmụaka na ya na-akwụgharị banye ịkọrọ ụmụaka everything ihe ọjọọ niile ya megolie since ha ji wee bili na o tebụl oli ụmụ ya niile ọdụmma n'ọbụna ọ dọrọ mma ya na-ekwu onye ọbụla na-ebe ka ọ mụrụ akọwụ ọ bụgodo na gị na di gị na-ese okwu na ị kwesịrị ime ka ụmụaka do n'ime maka na kịta ụmụaka akpọli asụ ụmụaka enwere ifefa ji eme ụmụaka enwerozi nna na ndụ ha even na ọ bụrụzidi mwute ya na-enwebi ife na-ewute na mwute ụmụaka a na-enwe na ha dosi damaged like na ya mụrụ ma fa ga-atrọst kwa nwoke n'ụwa na fa ada ekwu okwu marriage like na fa kpọsi ali asị na ọ bụrụ na fa tọrọleti nwụrụ nna fa ka ha ga-esi tọrọleti nwoke ọzọ na ndụ fa na ebele nwoke ga-anụ ha na-emelie maka na ife ọbụla nwoke afọ mere na ọ ga-ata afụfụ njọ nyanwa ike agwụlụ ụlọeze m ka m na-amụkwa maka na ọ tọrọ ọchị adị m sorry but ife na-eme ụfọdụ parents bụ na fa mụtasịa nwa uche fa abụlụ na nwa afọ ada eto eto nwa gị luo 12 years otosigo nwa gị luo 12 years o nwere ife imelụ ọma mma abụghatago na o nwere ike ọka na calculate so nke ọfụlụ anya mana olu 16 years ma nke ọfụlụ anya ma nke ị na-eche ma nke ọ na-eche n'ife ụwa kụzigolie he or she will know because ụfọdụ ụmụ nwaanyị edili gị not because they love you or they don't want to leave you or one or two no fa na-edili gị maka ụmụ ha ka ha ka ji wee nọlụ na that marriage na-edili gị mana ife niile nwee limit o nwee limit onye afọ ga-ebuluo ọmagụ nwọkụọ mana ife na-achọ ịjụ bụ kedu ka o si wee dogu ka ọdụ oke ịkpọta nwaanyị dobie n'ụlọ ị na-efegharị right so gị nwa kwesịrị enjoy ụwa gị maka na ịbụ nwoke maka na nwaanyị abụrụ mmadụ ekeli ọbụlụ mede gị nwoke biko taba afụfụ dọlụ njọ ga you messed up but I'm happy that you have learned your lesson oh yes manụ na-eji n'ife nkwuwe George ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ